Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimete na-ekwu anyị na-ewetakwara ụnụ ọnọdụ Igbo. Ịma na anyị na-ekwu maka this struggle, enwere m chọrọ ịkọwatụ before na-aga n'ihu. Ịma na before federal government esi ebe agawa Kenya, ha bụ one thing in mind, to destroy this group that is giving them headache, which are UK or Nigeria. Oh yeah, with the essence. And then federal government, my man and Nnamdi Kanu is just one man. Here, men Nnamdi Kanu jikro IPOP and their members. And then my IPOP at a time, an organization, a movement. The man that they now do not support. With attention, they really fought. I mean, they went to Biafra. And I can put a Nnamdi Kanu mean you went to Biafra. But here I been making the federal government wuna. Each Nnamdi Kanu, every tendency na how make plants and they get destroying IPOP within IPOP. Baga na Nnamdi Kanu no nanga. And then when every believe na Nnamdi Kanu you could today, or he will consciously. Maka Nnamdi Kanu cannot ordinarily. Tinye confusion in an organization he suffered to build. In an organization, ndị mmadụ ngoro. And then before Nnamdi Kanu agabanga, enwede mgbe goshiri na ya na ndị otu ya na-enwe nsogbu, especially the DOS. In fact, o kwuru na enwe anything mere no, na ndị a ga-ege ntị ụkwa ndị DOS, may play that is broadcast here. Na any other person na ha won't doshi, na so be careful, don't follow them. So ana m eche na ndị ahụ ọ na-ekwusi ihe mee, so na ndị a ga-ege ntị IPOP leadership, which is DOS. So ndo shaho na refer to now. Then unto one the lawyer ya no one. No munne ya hijack ya ndo ha tro yanga. Rotekwe na mgbe ji drama Nnamdi Kanu. Onye nwa idea na eji na Kenya. Ya akpachie ya wo. Nwanne nwoke bụ Kanu Ntakali. Because ona Kanu Ntakali reveal na eji ya. Ihe na na akọta ya gidere akọ Maazị Nnamdi Kanu agara bata Nigeria. Ya bata. Akpọta lawyer nge defend ya. Lawyer defend kwana win a case nweta ya disega na acquitted ụmụnne ya chifuo ha kwọtazie ndị a na-akwụgharị ha na-arụzi ma ọrụ ndị lawyer Maazị Nnamdi Kanu gba na-arụ ma ọrụ nwunye Nnamdi Kanu ha na-arụ ọrụ ụmụ Nnamdi Kanu ha na-arụ ọrụ ụmụnne Nnamdi Kanu ha na-arụkwa ọrụ IPOP leadership kịta na ha achọzi ihe ha na-agbara kitikiti wu hijack IPOP leadership. Odogo anya na ndị niile agba Nnamdi okirikiri iwu ndị federal government kwuru because federal government has been funding the fall of IPOP. Or what a joke. All federal government created aside the Igbo ya bịa n'ala Igbo. Mee gbuchie ndị mmadụ ka e wee blackmail law IPOP or IPOP wu a terrorist organization na-egbu ndị mmadụ. Ọkwa dị bid ịgbalị. Maka na o doro mee na IPOP gbara mgbọgwụ gbachi ike wee na-ala Igbo niile. Onye kpọrọ na manata ihe agwụgwọ ọgụ okorobịa na ibia ọgụ uche. Ọnwụ na iwe wepụrụ gị mebi omume anybody odono gị anya na ahụ na ihe awụ agha mgbe ọ na-esu ka ọ na-ebi anyị ga-ekwechiri. Aga m akpọrọ ụnụ vidio ndị kpọrọ onwe ha lawyers shi buru akpa ha kwakọrọ gawa Sokoto ha na-aga celebrate Easter with Maazị Nnamdi Kanu. Enwe anything wrong with that. Mana I can authoritatively tell you now na ije ndị a ga-awụ mmadụ wetere ego ọwụ ha ji ego akpa ha. Any day ndị Igbo kwụsị iweta ego na fund ndị lawyer na ihe ha na-agbakiri ala ha ga-ala ma ha ma ụmụnne Maazị Nnamdi Kanu jebe Maazị Nnamdi Kanu abandon la ya ka m ji na-agwa ndị Igbo kwụsị na inye ndị a ego. Otu Nnamdi Kanu debere anyị bụ IPOP and ha nwere leadership and before aka jide ya ọ sị na ihe ọbụla mere na ndị a ga-ege ntị IPOP leadership na onye ọbụla makapụtara den na ha wụ ndị oshi na ya wụọnụkwala anọ m that broadcast. Ngwalene ndị lawyer mmaje na ọrụ ndị lawyer ọwụ ikpepụta nwa amadi a mana ha enwezere ọrụ PA media aid ọhịa ha niile na-arụ ka m plero na announcement Maazị Pastor Nnaemeka Ejiofor odoge anya na ha created ụlọ another Simon Ekpa because they created Simon Ekpa in the first place. Simon Ekpa nke eketo ha created ya ha created ụlọ another one because has na the 100 men Nature bata which means all wala another group. All good na Maazị Nnamdi Kanu prophesy na 2018 na get 100 men.
All question Oga Unime IPOP can get short at the 100 men. And all the leadership of IPOP Ga Hotel can we keep monitor her. Because this 100 men only Kumakia now, how hopotra, Kedin de Ga monitor her. Makota na kaji be dia sima jin nam de kana na Simon Ekpa Ekweku. Nam de Kano million dollars. Today, I lose more than 5,000 people, more than 3,000 Kanonanga because of that singular act. Akonyo na Simon Ekpa. Hey, because they benefit from it. Don't have any people because all how Kama ka geju ebu IPOP. Otherwise, Nam de Carlo ordinarily and when atahike he divide the IPOP who think ya. Guarantee ne market for announcement to me. So while you wanna to go another 100 men and none them mad now, but so you wanna how is so desperate. I came into Sokoto on Good Friday and I met with him as an American on Friday, Saturday, and today Easter, Sunday. I've just finished a meeting with him. I'm at the airport to depart. I want to assure us that Mazen Namdekano is steadfast and focused and remains resolute in his pursuit for self-determination. I also want to tell us that the 100-men Divine Project is still on. Mazen Namdekano wishes that we understand that this is something he has started since 2018. The 100-men Divine Project started since 2018 and will continue. Of course, people have started coming into it, and of course, it's not a thing everybody can come into. These are for selected people, not for everybody. So all those who are against it, please stay away. Those who are for it know themselves. They will come in, and they are already coming. Okay, on another here now. So is here na market of one and now they can to go another parallel IPOB, which day we had. So us na Mazen Nam de Kale create to Guia. No one ya bata. So hey, create another group. When I got a man to a Simon Ekpa in Mulite, I'm going through a lawyer Joffo, a lawyer Jimato, sorry. Na Kalon Takalo na fine boy, or her creator Simon Ekpa. After so for you to know now that ego project to destroy IPOB, these lawyers now warning our own Mazen Nam de Kale. On that way, Mazen Nam de Kale as his lawyer. Mana because how as an ATM, how many kids in that bego, how we to happen and ga, we want my name went Ojidi Hammer. Lekwen and cause or Masu, here we hear in the lawyer Mazen Nam de Kale gonna crack a brain. Also, I get shout after Mazen Nam de Kale, they married show of shame that took to. All good nature who they show we have after a public. They are their man announced. HMO was happens, IPOP leadership. IPOP leadership won't represent Mazen Nam de Kale. Where's Yakaha, how 100 men if at all anyway, and we need for that 100 men. Maxwell Opera, Niku, content creating Kahani Mena, Sokotanda, but you go there, and when he keeps you from Doha to Sokota, and when he can, each from Doha to Sokota, Unaga he believes. So this is the essence of Undajwe. Kanahaga, Peptan Nam de Kanaha with Devananga, now what Kidiala. Never had to leak Kidia, Debianga, Yakidia, never Kidia Taraha, another group. In the Jacapana Libu Kitana, Coswa, problem Nalibu, Japan, Maxwell or Paraku. Here, lawyers in Hana. I just came out with the problem. Now, not a freedom fighter. I don't say so. For those of you who feel that it's going to die there so that it will take over the direction of the struggle, you are just feeling. And I tell you, when you see our. Maxwell, creating confusion. Now, for those of you who think he will die so that to take over the leadership. Had it been that they don't want to take over the leadership, they would have had like both Ifani a job for now also come to work when what they were doing at discharged and acquitted. Ebehana to the can the man take over? Then Inanya who is actually taking over IPOP leadership? The lawyers. Because what was in the action, how was in the leading, how was in the Nekuyan Nam the Kaloneku, and the Inanya in the Haneku, Inanya Ebonaga to take over the leadership of IPOP. Now, what takes to create the leadership of IPOP? What do I have and with them here? How to take a parallel group that causes another confusion. You know, here I can with this parallel group have constituted on social media. Here I cause so nuisance. Hana he kwokwo take a sharp after Mazen Nam de Kale. Hana he kwokwo take a push without the Biafran struggle. And within the Biafra Mazen Nam de Kale put Legunanya. Ihe nne make jofo na Maxwell Opera kwuru enwere ocha ha chiri kwuo
mbọ a na-agba maka Nnamdi ịpụta ma ọ wụ na ha kwesịrị in good terms with IPOB leadership, assuming na ha bụ n'uche ka Maazị Nnamdi Kanu pụta, ha kwesịrị nọ in very good terms with Maazị Nnamdi Kanu, and with ha kwesịrị nọ in very good terms with ndị IPOB leadership, so that ndị IPOB na-put pressure from here, ha na-push pressure from the court. They are not interested in the court. Ihe Maxwell Okra na-eji anyị owo akwụkwọ file ọta akụ ụlọ file ụra nke ha file na high court. Gịnị mere right now Nnamdi Kanu enwere anything to file as defense, because Nnamdi Kanu put up defense. Ịma ha pụta na-make this show, iche na enwe anything that happen, mgbe iche na enwe ihe na-eme mgbe ha defend Nnamdi Kanu with the most celebrated period on social media, mgbe make noise the most. In fact, mgbe Ifeanyi Ejiofor na ọzọ comment, we didn't have it this noisy on social media. The only thing any day ha gara court pụta Ifeanyi Ejiofor nye update, and they get update to do ganya na ndị a na-aga towards winning. Gịnị ka anyị na-ahụ during their own time? They make so much noise. At the end of the day, Nnamdi Kanu atọ ya life imprisonment, not just life imprisonment. Nnamdi Kanu enweghị any defense to even take to this appeal court. Now, IPOB leadership that has remained loyal to Nnamdi Kanu till today, one day ha na-eme attack na ha betray Igbo. While all ha nwa one day betray them. Igbo bụ Igbo. Ka anyị hapụkwa nọ na mmiri nchaba anyị anya. Ka anyị call on for the resignation of all Maazị Nnamdi Kanu's legal defense team. Na ndị a na-achị create another unrest n'ala Igbo. Anyị gbakwa nkịtị ihe ma anyị ugboro abụọ anyị ga-awụ ndị iberibe. Dịka m ji wee kwuo nke Simon Ekpam na anyị na mberede, anyị ga-asịkwa na nke a na-eme anyị na mberede. Ndewo.